Ụmụaka, anyị awụchie maka akụkọ Ikem na Osimmiri Naija agba nke abụọ. Ụbọchị ọbụla Nwoye lọtara, Ikem anaghị apụ olili maọbụ gaa egwu ọnwa n'ihi na akụkọ Nwoye na-akọrọ ya maka Osimmiri Naija na-atọ ya ụtọ karịa akụkọ mbe na ụmụ anụmanụ ọ na-anụ kwa ụbọchị. Nwoye na-akọrọ ya etu o si eji ụgbọ mmiri esi Onitsha agafe Osimmiri Naija ruo Asaba ebe ọ na-azụ ahịa. Ikem anaghị echefu akụkọ Nwoye kọrọ ya gbasara ụbọchị mbụ ọ gara Onitsha. Akụkọ a na-atụ ya ụtọ ma na-atụkwa ya ụjọ. Nwoye gara Onitsha ịga chọọ ihe ọ ga-eji bụrụ mmadụ. Ike ịrụ ọrụ ugbo, igbu akwụ, ịkụ azụ nakwa ịga nta agwụla ya. Mgbe o lechara ule, ọ gawa Onitsha maka na ọ bụ mkpụgharị ka eji ere nwa mkpi, anakwa ya n'otu ebe ekiri mmọnwụ. Ego a ga-eji gaa mahadum adịghị, n'ihi ya o bidoro gbawa mbọ maka na mkpi sịrị na ihe o ji agba mbọ bụ maka ihe afọ ga-eri. Ọ bụ site na agbammbọ ya ka o siri rụpụta ego o jiri gbara onwe ya ụgbọala o jiri gawa Onitsha. Danda sịrị na onye enweghị onye na-ajụ ya ese anaghị abụ onye umengwụ. Ka Nwoye ruru Onitsha ma gbaa ụkwụ n'ala, ekwe aka ndị ọnụ ụtụ malitere chụwa ya ọsọ nwamba na-achụ oke. O wee na-agbakwanụ ka nwa ọkụkọ hụrụ egbe. A chụgidere ya wee ruo mgbe ọ kwatụrụ otu onye bụ ibu akwa. Ma akwa ma onye ibu ha dum gwom n'ala. Akwa niile ahụ wee kụwasịa nke mere ma onye ibu ma onye nwe akwa bidoro chụwa ya ọsọ tinyere ndị na-achụbu ya. Ọsọ ndụ anaghị agwụ n'ike maka na ọkụkọ sịrị na ya anaghị ezu ike ruo mgbe ihe na-achụ ya kwụsịrị ịchụ ya ọsọ. Nwoye gbagidere ruo ụga, banye fege, si fege tinye isi n'ụzọ gawara briji wee kwatuo otu nwoke ndị uwe ojii kpụ aga n'ụlọ ha. Nwoke ahụ dara iwu ewee kpụrụ ya, ma chi zọrọ ya bụ na Nwoye zutere ya ma ndị kpụ ya n'ike, ha niile wee daa gwom n'ala, nke mere nwoke mmadụ ji hụ ohere rie mbọmbọ ọsọ. Ka ndị uwe ojii kulitere, ha ahụghịkwa nwoke ahụ ọzọ. Ọ bịa dịzịa ka o miri ala. Ọṅụma juru obi, nke mere ha ji malite sorokwa ndị na-achụ Nwoye wee chụwa ya ọsọ. Ihe na-adazi ebe niile ugbu a bụ holam holam, nke pụtara jide ya jide ya. Ma Nwoye a na-achụ bụ nkịta ụkwụ ya anaghị eru ala. N'ala Onitsha, mgbe elu ka bụ ala ọsa, onye a chụbara bido tiwe holam mara na ụkwụ ga-adị onye ahụ nkọ, n'ihi ụmụ mmadụ kpara onye ahụ aka ịmara na nke onye ahụ agaala. Maka a ga-eche na ọ bụ ohi ka ọ gara, ma onye ọ gbasara ma onye ọ na-agbasaghị ga-ebido soro chụwa onye ahụ ọsọ, anaghịkwa ajụ ese ihe o mere. Nwoye gbagidere gbabaa n'otu ụlọ gbara ọkụ na-adịghịzi mma. O wee zoo n'elu otu ọnụ ụlọ dị n'ime ya. Ndị na-achụ ya gbabatara chere na ọ ghọọla anụ oriri, ma mgbe ha wụbatara malite ilegharị anya ịmata ebe o zoro, ngwa ngwa ụlọ ahụ zere. Ma Nwoye ma osisi na ihe niile eji akụ elu ụlọ wee gborogodom n'elu ndị na-achụ ya. Onye ọbụla wee zọwa isi onwe ya. O wee bụrụ na ehi na-enweghị ọdụdụ bụ chi ya na-achụrụ ijiji. Ọkwa na-etu a ka Nwoye si wee laa. Nwoye gbatara n'ime ose ọkwụ ọdụ si ya baa n'ahịa main market. Anya ya dịkwa nkọ ka oke na-achụ azụ na ngịga wee na-akụ kpam kpam ka aka elekere etinyere batrị ọhụrụ na-ele ma ndị na-achụ ya aka na-achụ ya. Ma onye achụgidere ọsọ wee bata n'ime ahịa, ọsọ na-achụ ya akwụsị maka isi ka ịchụba ya ịghọ onye ara bịara ahịa, ịgbagoro ịgbatuo. Oge ahịa zụchara, onye ọbụla bidoro lawa, ma Nwoye enweghị ebe ọ ga-aga. Oge chi jiri, ọ gaa n'akụkụ osimiri. Ọ hụrụ ụgbọ ndị dọgasị n'ebe ahụ. Ndị nwekwa ụgbọ ndị ahụ emechiela ọrụ. O wee rịbanye n'ime otu. N'egbughị oge, ụra eburu ya. Ihe mmụta: nke mbụ, nwatakịrị kwesịrị ị na-ege ntị nke ọma na nkụzi ọbụla. Nke abụọ, anaghị anọ otu ebe ekiri mmọnwụ, ma ọnọdụ gị adịghị gị mma ịnọgharịa. Nke atọ, onye dị ngana
bụ onye agụụ na-emenyụ anya. Nke anọ, ọsọ ndụ anaghị agwụ ike. Nke ise, anaghị eme aghara n'ahịa maọbụ ebe ndị mmadụ si achụta ihe afọ ha ga-eri. Ebe a ka akụkọ Ikem na Osimmiri Naija agba nke abụọ gwụsịrị. Ụmụaka, sonye anyị n'izu ọzọ maka agba nke atọ. Udo dịrị unu.